Yeah. Yeah, the second Niger bridge. Now my first time everywhere. Normally I don't know not to the family doctor. Who will drive here? Yeah, with the second Niger bridge. Gauge Cindy Buhajiri can Jim Naga for my. Come on, go to Todd. I'm a mama. I believe but I think I got real. Onye si ebe isi ga-esi n'ofe nke ọzọ wee esi ebe a banye gaghị eru ebe ihe dịka isi ihe dịka koka wee banye ọ gaghị abụ ọtụtụrụ mgbe iji ruo n'isi biriji nke ochie akwa biriji nke ochie wee banye o kwesịrị ịbụ banye ya site na koka ma ọ bụ isela Asaba ọ bụ otu o kwesịrị dị mana ada na ego ebido ba ha harusha na hewe na wakwan ebegodiri ana ka na agata go no fegoro no de tigo. Alright, umu igbo ihe awu second Niger bridge ka ijiri na akwado ka ijigo didi ana ka ijide gidi nke aka yeah mmegbu karele yeah second Niger bridge to okay Julius Berger rokwara nia Julius Berger Roria comes in on the mini River Niger. Okay, Simini. Even up 1 minute, every minute I got minute to below. Okay, minute to below. No, child. What was I would not say the way? Saribo. Now the distance now when I calculate it as I'm calculating again. Okay, 1 minute. I have a go on the channel. I used to go Delta. Babu on the chat. Bakaina, but now. No, yes, or band. Opposite junction. But now opposite junction. So the one that fly over here. Mgezi chuni ebe the uzo kwese. Kunu wike wata ihana. How far are they? How far kwani? Because umu ibone so nyana na ihe na emo NTI TV yala na TV. Ka the collaboration. Ihe ọma ka na abata. Agora bali. Umu igbo na bali wa. Umu igbo no waka. Ba ha na ofu. Ya. Ona na fe. Esposo aworo gadi season no na uzo ni no dị na Igbo. Dị chanota. Agwara kwere no ya ga we ya libe. Ori ha sịrị ha mee kwanye anyị ụzọ dị mma nye anyị ọkụ mmiri okporo ụzọ dị mma ụlọ akwụkwọ na ebe ihe na-eje ụlọ ọgwụ dị mma ọkwa anyị sịgharịbụ ego ndị ọzọ ma nye anyị ihe ndị a ka anyị jee ọzọ bazia ya wụrụkwa ya ego ndị ọnụ na-eru n'okwu enwekwa ọkwa lesi ma ọ nwesịrị ihe ọzọ si nke a ka nke anyị na-ama mana onye kpọrọ onwe ya citizen obodo onye obodo kwesịkwa anyị na-enweta ihe ndị oyibo kpọrọ social amenities nke ụzọ wuo ofu n'ime ọkụ mmiri ọṅụṅụ ụlọ ọgwụ na ụlọ akwụkwọ akwụkwọ n'efu anyị etogago ekwesịrị ka anyị na-agụ akwụkwọ n'efu n'obodo a anyị etogago ịkwụ ụgwọ akwụkwọ opekata mpe ya bụrụ na ndị ahụ ga-ebido from mmalite ịgụ akwụkwọ mmadụ wee ruo na nke a na-akpọ secondary school na triskozi ibu n'efu ịbaizie mahadum nwere ike asị ka anyị mewekwe mana nna mee obodo trike ego Malawi obodo trike ego Malawi ya dịzie ka ihe na-aga emeli n'elu ọ dịka eme ya nwe ihe ga-eme mana ego ndị ahụ a ga-eji mee ofu onye ji ya ọ gawa n'ụzọ gbaisarin ha blọk road ndị a ji gacha ya agaba mmegbu anụmajụdụ ma anyị tidiri ha n'ọchịchị ya ka ha tiri onwe fa
ihe ọ pụtara na ọha tiri onwe ha and anyị gwagwụgwa anyị na ọha na-eti onwe ha kpatara ha ji emekwa n'onwe ihe sọfa maka na anyị chọpụtara na gọọmenti a bụ mba the people mana kịta by the people for the people mana kịta anyị oyibo niile abụ ya rara ala ka ahụziele na dem ihe ọ na-agbozi ya na dem nke a kwa ngwongwo ụmụ Igbo ekwe na ahụ ebe ụzọ niile agara ezigbo ọ gara nnọọ pụkwa na Obosi Junction Obosi ka anyị na-arịgote na Obosi Ọba sisi ka ụzọ niile nọ na-agara n'ala Igbo dị n'otu a enwere n'ihe ọzọ anyị na-arịọ ọ dị na ahịa ya agbabago Ọnịsha Owerri Road Obosi ịgbada kịta na elabere onwe gị Owerri ọbada ibe ị na-agba obodo na-enye gị joy fụ na otu a ka o kwesịrị ka ọ dị ịhụrụ ya bụrụ ihe afụfụ bụrụ jide afọ anyị isi dị anyị mana Julius Berger na-arụkwanụ ezigbo ụzọ ọkwa nyere ya ego ya na e nwere ndị a na-enyekwa ego arụ ewere simenti kụju ebe niile nke anyị lebekwana nke a bụ ndị arụchara anyị gbara agba mechara n'otu so ebe ahụ Obosi Junction anyị na-abazi ọba na ụmụ Igbo ebe a ka anyị ga-ejedebe na ihe nkiri a ihe m ziri unu wụ ụzọ nke pụrụ na Niger nke pụrụ na second Niger ụzọ second Niger so leweni ha anyị abagozi Onitsha Owerri Road ọba ka anyị nọ ngwanụ udo dịrị unu ụmụ Igbo ndị na-achọ ihe ọma nnatụ enwere ihe na-agwa ndị Igbo biko kwuo ndị Igbo ya gaziri na anyị ọ dịgokwara Igbo na mmanụ ihe ọ fọrọ ọmụmụ nwa jai nnọkọta ọnụ ofu obi dịka ugwu Aiza oge eme anyị agata aka ise ọ ga-aga na ndụ anyị ise thank you